babuze bulunu Ibonya gabu ko gabu lili Ibi gabu ki gabu lili Nene na nalma webe gunu gwa usa Ebe ne tuli mu egu Imakwana kiko na nuzi Unasi na Morocco murugo Nkata nine ndilo bale makamu Ililo nine ndilo bale makamu Isusu nine ndilo bale makamu Navasha na luba kiti Ndilo wekula sele gawazia Emeka Morocco murugo nuo Mana bugini kamelilo Wako kegu munde tinuo Eji mukonya gao nenuwa Muna chimu yaga Wagene kamelilo nuwa Eja chumu kiri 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 nuwa Abuzi kwoke gumu neti chumu nyamumo Nyane bulu mokuwa Olima da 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 lima Oyalima begumo egwe biri Olima da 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 lima Oyalima begumo egwe biri Olima da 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 lima Oyalima begumo egwe biri Olima da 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 lima Oyalima begumo egwe biri Edela mojale kwa siagu Kebwa Morocco na kiti Edela mojale oluje Igbo Machubu julaju Chibu kalonye maliwa gabuo Chibu kalebu nuwa Kuzi wabangu nebe Emeka Morocco ni jadilili Nati obodo anyị na-ebe akwalili ndị obodo bụ na-ebe nuo Chukwu kelu uwe ebe ka ị nọzie Obu nwa ga-eji nwụọ na nkịtị etu a Ediwo doka ka na-ebe Obu nwanne m mụrụ n'anya Obu nwanyị igwela na-ebi Emeka Morocco na ị ga-adịlili Eje na-ebu isi ije Emeka Morocco na ị ga-anata Maka na ediwo doka ka nwanne m Welusu obodo m Wejiri maka m wekweghị Nwanne m na ọ ga-adịrị gị mma
dada sonye ọbụla tinye ile n'ọnụ ewo Emeka Morocco na ọ ga-adịlili ndụ Egwu Ekpili kọntrola n'ịgba n'ịka Chief protocol na Anambra n'oyi enwe amụchi na-eduwo Moses Ntụoyo Okoye na-aba onye sịlasịlị mechite ọnụ ya nwamụlụ na ama na-aba ezi oyi na ọ ga-adịrị gị mma Prince Emeka Kalu na-ekwu si onye ọbụla tinye ile n'ọnụ oyibo gbaji finga na ịga n'ihe Number 1 Africa DJ wasịla onye na-asị asịrị tinye ile n'ọnụ Emeka Morocco na ịga dị unu abụganụ na ndị lọbụcha na ga-agwụọ n'ụwa mụ ebe chi mụ si na ngaga n'iru Okwu na-abụgo ndị lọbụcha na ga-agwụọ n'ụwa mụ ebe chi mụ si na ngaga n'iru unu abụga na ndị lọbụcha na ga-agwụọ ebe chi mụ si na ngaga n'iru Samuel Nwobi na-agwa Emeka Morocco ịnọdịkwa ndụ azalị m na fonu njezie na nga nata Emeka Morocco na ị ga-adịlili anụ ugwu abalị nwunye nwa fonu ka nọ na Meduguri ọjọ Emeka Morocco ịnọzikwa ndụ nwanne m na-anọlele m ndụ n'ụwa ibe onye na-eme mali ya ruo n'egwu mụ na ọmali ma ruo Emeka Morocco na ị ga-adịrịrị ndụ Emeka Morocco na iwe mekọrọ ine n'ụwa nwa Morocco na ị ga-adị ihe John Malive onye ekwu na nga anatalili ezi nwanne m nọ kadịrị gị ma John emesịa tana ị ga-afụ ekene dịla obi obi eze oke oyibo bịara nwazi ekwe na masha na ra na redio Emeka Morocco nọ n'ọfụ Igbo na machasịrị na na-abịa ogologo ndụ ka anyị na ya onye ụlọ dị ndụ ka ndị ndụ ọkaka chikelu ụwa Olise bi n'Igbo ogologo ndụ ka anyị na ya ọkaka chikelu ụwa Olise bi n'Igbo ogologo ndụ ka anyị na ya ọkaka chikelu ụwa Olise bi n'Igbo ogologo ndụ ka anyị na ya
n'ụwa o nke ị na-emejisi ike n'ụwa o na Chukwu kere ụwa nọ nọ gị nso a na-alụ ọlụ a na-agba mbọ Sebenu nwabi onye ma anaghị ọka o ọmịbọ na mụ anaghị ọka agbago mụ na ọdẹ ka njem o asịrị ndị ilo anọ oyibo echi fụchasị ndụlue nna ya lụgo n'ugbo ojiye managing director onye ọma Lili Industrial Company Nigeria Limited ezigbo dị Angel oyibo ndụlue President General Moonlight Social Club n'ugbo ojiye onye ọma na ọ ga-adịrị gị mma dealers na fishing material n'ime Ọnịcha do oyibo ọchali ndụlue onye ọma na ọ ga-adịrị gị mma Sylvester Udoji Nwokeke na Anambụ oyibo melora na Anambụ nna atụgbu ugo n'ime Oroma Managing Director Silver United Nigeria Limited ezigbo dị Pauline Udezue Okeke onye mama achala ugo nwanyị ọma isi eze kene sokwu onye ọma Polista nwanyị ọma onye ọma n'Igbo chila azụ eletrik nwanyị ọma onye ọma n'Igbo chila azụ alụbati nwe ibebugwu Livingston na Nọọgwụ bụ onye ọma Managing Director Asa Nigeria Limited Alubaki Nigeria Limited Stonebread West Africa Limited Millionaires Olora na Nọọgwụ onye ọma dị esita ekene adịrị Simon Ibebugwu ibe adịrị ọka nwanne n'ụwa nwanne m ewulu ego ewo nwanne m na ọ ga-adịrị gị mma olima dododo lima onye olima bụ egwu m egwe mmiri Olima do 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 lima
monisu oyi me chidi monisu oyi mo bulora nisu jaba onye ma chidi monisu limited on your mouth. But we're not going to go. When the monoga did it, can any measure you more? Consumers and one about who may ye. But you are making their glue. Onye mana ga-adịrị gị mma kedụzi maka maazị Ikeoliobi Agụbaze na n'Imo bụ onye ọma Holy Mass Group of Companies Nigeria Limited onye ma ibe mene ngozi nwa ọba agụọ oyibo melọra na n'ise onye ukwu ibe mena nwanne tilọra n'ogidi onye Musa bụ mendu oke osisi ebe n'iza ibe anyị chukwu ezi ike ebube dị ike na ana nka local furniture n'ime Ọnịsha do onye ọma na ọ ga-adịrị gị mma n'ogidi eze osilora n'ogidi ibo ji bụlụ osilora niile ibo ji bụlụ eze osilora bụ onye ọma site Benin n'ụbata Ọnịsha do ma site Ọnịsha do wee lue Enugu amụta karịsịrị ibe na-esili o ji bụlụ eze osilora n'ogidi uche na nwanyị nyaka oyibo ọdọdụ ugo n'ọka bịa lie na mụnụnụ dị nwere oyolo nwere bili onye mana ọ ga-adịrị gị mma so ede nwa mụọla okwu oyibo blessed Sonny blessed Sonny with blessed money eze chi nyere ude n'ọzọ ubulu egwu anyị ga-eji gba Disemba elugo egwu anyị ga-eji gba Disemba ọkaka chikelu uwe Olise bi n'igwe ogologo ndụ ka anyị na-ayọ ọkaka chikelu Olise bi n'igwe ogologo ndụ ka anyị na-ayọ osita nwa mmadụ okwu Akudo n'ọzọ ubulu bụ onye ọma oyibo chali eze udogwu ide nwanne tilọra n'ishida ide nwanne tilọra n'ishida onye ọma na ọ ga-adịrị gị mma suje ọkavụ owele dị Igbo na Abuja ebube dike n'Ishida ọ ga-adịrị gị mma unu abụganụ na ndị lemusha na nga nwụọ n'ụwa m ebe chi m si na nga iru unu abụga na ndị lemusha na nga nwụọ n'ụwa m ebe chi m si na nga aga n'iru
ebubo